Ee, Amaricha Enigwe, afa? Ọ dị mma, sir. Emechaka chat ahụ. Chat anụ m. Ọdụ $1 esendiere m. Ọdụ $1. No problem. Don't worry, I will sow a seed. Nsogbu anọ nna m. Ngwa, enwere ihe ọma na-achọ imere gị o. Eh, ah, Enwere ihe amen. ọma na-achọ imere gị. Amen. In fact, Amen. this year will not end without, Amen. in fact, a ga-anụ ụdị ya. Afụkwara m ka a na-akwatu efi. Amen. A na-akwatu efi na-abọ. A na-akwatu efi na-abọ. Mmemme na-ada na be nna gị na mmemme. Amen. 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 E nwere onye si na private jet ama land, asị ka ọ sịrị. Private jet ama land. Yes. I'm telling you, you are going to be in the private jet. Ah, I'm telling yes, you, Lord. Yes, Lord. Yes, you are going to be Lord. in the private jet. Oh, Amen. gịnị? Amen. I claim it in Eh? Jesus' name. Yes, Hmm? Lord. Ada eje, ada eje ebe a na-arụ, ada arapụ ebe a na. Ịghọtago? Yes, sir. Eh, ị juru eju na nwaanyị. Thank you, Lord. Thank you, Jesus. Yes, Lord. I bless God for your life, oh. Amen. Amen. So, anyhow wey e be, Yes, sir. you are going to be the Lady Gold. Hey! Yes, Lord. Yes, Lord. Yes, Lord. I'm telling you, Lady Gold Africa. Thank you, Jesus. Yes. Ọ dị ka anyị echenjiziela afa platform a, dee ya Lady Gold Africa. Oh, Lady Gold Africa. Ah, ọ Okay. gịnị dị? Anyị echenjizi ya to Lady Gold Africa. Ka ọ na-ekpozi ya egwu. Onye na-anwụ ya nwụọ. Onye ihe m na-ewe iwe ya, biko wepụ. Ọsụkọ sụkọ nsụ. Ya biko sụgburu. Akwa nwa ọgịnịdị. Ọgịnịdị. So I'm just waiting for my dollar because enwe onye m chọrọ igbupụ isi ya maka gị. Ndị eluigwe si m gbupụ onye ahụ isi. So m na-ego ewu, m na-ego ewu, kpọọ ya afọ onye ahụ. Okay. M nọ na ọta nwere mma chabie ya isi. Okay, Otu a sir. isi ewu ahụ na-adapụ ka isi onye ahụ ga-adapụ. Onye ahụ chọrọ ka isi gị dapụ ka isi nke ya ga-adapụ. When it comes to spiritual work, I know me, 24/7. Ịmakwa na m nọ na spiritual ọkọ nna ka m bụ ebe a. M chọrọ ịga ewu kpee ekpere n'isi gị this week. So chat ahụ ka ebe ihe dị na ya. No, Ihe anụ akụkọ a. Ihe anụ akụkọ a, ihe anụ ụdị ya, a ga na-akwazi gị for forgiveness. I dey tell you. Mana m ga-ebi ya live. A na-abịa ya live. It is it It has been done. It's already settled. It's settled. Amarịcha nwa. Chịpụ ọchị. Ọgịnịdị. Somebody is crazy in love. Somebody is crazy. I would like to see this lucky man, oh, because that man mere m overtake. I mean, over there, Nam, are you hearing it? Asking the crazy in love. That man who mere m And I overtake. think I'm also falling in love too. Ah! Gwakwa ya na anyị kwụ na line o. Any slight mistake, You know, yeah, overtaking is they allowed. say that you are crazy in love with me. And I'm falling in love, oh. And I'm Ah, ah. Overtaking is allowed o. Anybody mess, do anyhow, we go collect. Where no set to go kwa na mmemme anyị set to go na Chukwu chọrọ iji gị They bunye say that elu. you are crazy in love. Eh? They say you need it. You're not even looking at him. Chukwu chọrọ ibunizi egwu nke pụrụ iche. Chineke ga-ebuni ya elu nke pụrụ iche. Enwere Amen. Amen. I claim it in ụdị ego ọ ga-akpata, ọ ga-ashọkụ ndị iro. Amen. Ọkwa ha nwa na ọkwa ha na-asị na ya ebutere ya uchu. No, ị ga-awụ the channel of his lifting. Ịnụkwa. Si ya na Amen. ọfụbekwa je. I claim it on him. Amen. Okay. Oh. Okwu Chineke na-abịa na mmezu. Ana o mechago. Amen. Nwanyị ọma. Amen. Otu a ka ọ dị mma, mama. Good morning. Good morning. I just Kee ka ị mekwa? I did. Ọ dịkwa nnọọ Yeah, shine. ọ dịkwa nnọọ ka na m achọ Ị ịpụ. Ama na na-adị eji m ụra na-alọta from last night. Oh, Chukwu, isn't it God? Yes, so If it's not God, tell me who it ị is. da-shine. Are you hearing me? I'm hearing you now, man of God. You rapped before. I'm hearing you now, man of God. Go. How are you, my darling? Good morning. Man of God. My joy giver. Oh, Lady B, good morning. Good morning. Good morning. Natka, somebody a man of God. My dear, good heart, good. How is Oluchi? She's fine. She should be joining me live. So when she's done, she will be joining me live. Kenu kena fion biko no ụmụnne m. Nne, unmute yourself. Go. Okay, mama, ị dị sharp. Iso gịnị? Eh, mama, Eh? nwaanyị yele. Nwaanyị yele ya. Oh, Nwaanyị dị ka nwaanyị how si are you, my adị. darling? My love, how are you? Ke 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 men. Hmm? Adịkwa mma o. Kee ka imekwa? Enido m ịjụ ka ime na iru gị iru gị na shine godi. Also, Ị dị ebe okay. ebe o si stream. The counselor. I'm in Houston, Texas. I'm in Texas. Kinsley, how are you? Good morning, Kinsley Chukwemeka. I am doing good. Until you find because I'm just coming back from work. Mama, Ndị America. onye debu gị before Onye? Follow ya na ọ bụ a singer. O nwere somebody debulu gị before. Nice guy. Ọ sị gị follow ya na ọ bụ a singer. I posted your video on Nwa Baby Nurse. It's okay, my darling. Ha post away. Ha post away. I'm their content, so it's all right, my darling. Nice guy. It's okay. Ya post. O nwere choice. Ọ nwa mara mma ka a na-epost. Ọ bụrụ na ama m ma ọ ga-achọ ịtarnish my image. But it's okay, my darling. Yes. Yes. I want something. She will not try to tarnish my image. So it's okay. Ya post away. You want to go? Thank you, favor. Thank you. They don't like to, my enemies don't like hearing this word. They don't like hearing when you guys praise me like this. So they don't like it. But na-eme ya, I love it. Ọ na-eme m isi na-ebu. M na-ele onwe m na mirror ma na-asụ nwa ị mara mma. The enemy can never stop you. The enemy can never destroy you. So m na-ele onwe m na mirror like this ma na-ahụ what God has created. No man can destroy. Ịghọtago inwe ike kwupụta ọtọ whatever it is. As long as your Yes. are created, you can never destroy what God has created. Can't you see? A na-agba m saga, a na-eme m akaja niile a na-eme m na social media. But God gave me one thing. Na-adịkwa fresh. God made me to be like this. It's God, it's not me. Because Chineke agaghị ekwe ka m dị ka ọ na-akọrọ m. He can never allow Never. that to happen. You can do whatever you want to do. But as long as God has not finished his work on me, ihe ihe ndị enemy na-eme, a na-agba mgba n'efu. Apịnụ mgbe egwu a na-agụ, ekwensu na-agba mgba n'efu. Ịgbacha anyị na Ọgbacha. ike o. Ebe m were eze Jizọs, ewo agaghị amada o. Ewo Onye iro agaghị na-agba mgba n'efu. Unu gbachaa unu ga-azụrụ ike. Ebe Nkechi Benko nwere eze Jizọs, ewo ọ ga-ada o. So when they see me happy, they get mad, So, they get hungry. You want to go? They really get mad. They don't want to see smile on me. But one thing I promise my enemies, Guinea, that ha ga na-ahụ m ma na smiling. They wanted to use my friend against me for me to stop coming on social media. But I refuse. Relationship is not all about either you choose me or you choose social media. No. If you can't allow me to be free with you, then that means there's no relationship. No. Are they possible? Exactly. My enemies can never win over me. Are they possible? As long as not in my life, my promise will Na aga m na-abịa na this social media, they will be seeing me. They will see how my life is going, how I'm living my life. If I were picture from YouTube or whatever, add it to my picture, please, Egbuchere release it. I don't care. You can't stop me. You can't stop anyone from loving me, or you can't stop anyone from talking to me or coming to me. No, I don't care about that anymore. That's why I love myself. I love myself past anything. Oh. So let them, allow them. It makes them happy, that's fine. But does it stop me from looking this good? Nne, awụ m ọrọbọ, yes. Awụ m akpa akpati, yes. But nne, I look them good. Of course, because that is how God wanted it to be. So post me, go and screenshot me, whatever. I don't give an F. I don't care. It's what God has spoken about me. That is what I'm believing. Tarnishing my image, trying to destroy me, it doesn't make sense. You can't destroy what you did not create. Can't you see? So thank you guys for loving me, for your support, for everything. I put up me as soon with a card. I haven't done that, but you guys love me genuinely, and I appreciate all that. I'm not a billionaire. Ejiro I'm just a poor little young lady. Hmm? But you people still appreciate me for who I am. I'm not faking my life. I can never fake my life. That is why I'm encouraging people to stop putting on too much makeup so that people will see your real face. Huh? Ịghọtago? Ịghọtago? This is my real face. There is no filter. Oh no, I'm gonna put this lipstick. I can take the lipstick off. Hmm? It is no filter. It is my real face. Hmm? Ah, no, such a God got your back. Yes, so thank you guys. Thank you guys. So I got this morning from my work. On Sunday, I was so busy. So I came live a little bit yesterday before I went to work. Me on a small peek of the news. Ihe m ga na-akasiziri ọnụ news. Nwanne ashiara m ya ma bịa kas ọrụ ya. Ịghọtago? But one thing I promise you people bụ every day m nọ n'ọrụ m lọta ọrụ, I will come this life. I will dance to the glory of God. I will give God praise. And nobody can stop it. Ịghọtago? Hmm? Leave the lipstick on. No. I need to go and freshen up. Ịghọtago? Ya onye shi ọrụ lọta. At least make my hair. Aga m ewepụ ihe, ama hapụ isi a. M ga-ahapụ ya, achọrọ m iwepụ ya. I will leave it tomorrow. Today is my Friday, so I'm off tomorrow and next tomorrow. So, Obianuju, God bless you, my darling. God bless you, my darling. God bless you for that love that you give. Thank you, Obianuju. You gave to my golden baby. Hmm? Thank you. Golden m meeting na TikTok a. Hmm? Yes, sir. Golden nwanyị ọma. My dear, good morning. Oh, Please, how is oh, Oluchi? I Oluchi is fine. Oluchi went to the store. Oluchi went to go and buy food stuff for her kids. Oluchi is coming. Oluchi is supposed to run live na Facebook. Oluchi is supposed to run live na Facebook. Even my cousin called me, but I don't know. Yeah, hold on, Prophet. Prophet, let me log into TikTok. I'm pull your number. Come down on my messenger. Come with your listen. Prophet. Hello, your this thing. Prophet Chris. Nwa. Okay. Prophet, check am pull your number. All right. Let me copy. Come add this here na WhatsApp. Oh, Jesus. Prophet. Let me say prophet. Let me save your number. Prophet Chris Nwa. Nwa. Chris Nwa. Nwa. You might kiss your bride. Nwa. Nigeria. Nigeria. Let me see. Okay, this phone is on WhatsApp. Okay. All right, man of God, I'm sending you message now. SM Drumgi message. Man of God, SM Drumgi message. I sent you a message so you can communicate me with that number. The other number I gave you was my other line, so I have two lines. Chief Ezuma. Yeah, ọ dị mma ka ime. Odemasa, good morning from US. Yeah, good afternoon from Nigeria. Welcome to my life. This is your first time coming here, right? Bata eziokwu, asị m nke a na-azụta ọrụ mba na ya etikwu m n'oke. Ọ No, bụrụ na ife a oh, na- my prophet, Oke onye ụkọchukwu gị. Onye ụkọchukwu. Okay. Nke akwụkwọ nke ndị ezigbo ya. Mgbe ọ dị ezigbo ya. My baby. My baby, ka ebe ị nọ since? I'm a little bit busy, so that's why. I've been looking for you now. I'm still looking for me. Why got your 3 days camera? now. 3 days now. You haven't 3 come days. online. I won't like I'm live. So you want me to come in live every day? At least now. Ebe ọ na ị na-keep I busy here. Are you serious? Actually, Yes, now. Okay. Oh. Even Yeah, some keep of them I trying busy to here. stop me from coming live. No. I think last week got on mine when you are going to work. We want to change Yes, shift. I was here yesterday. I came yesterday, but I'm on a different level yesterday. No, anything Monday, I know they come online because that is our cargo day. We used to send goods to Nigeria on Monday. Oh, okay. I don't like Mondays. I hate No, I Mondays. don't. I don't come on social media on Monday. How is life over there? Beautiful, beautiful. God has wake up us up this morning. So, That is good. Onye hụ chi ekele Chukwu ya. Eziokwu. Yes. So when ndị na-eme ya this morning. You know, Mr. Chief, Ah, ka ime. ọ dị m onye bekee wụsa. Ọ dị ka iwe onye Anambra. No, abụ m onye Imo State. Ebe ọ na Imo. Nkwere. Ebe ọ na Nkwere. Ụmụkọ. Ụmụkọ, oke ya. Ah, abụ m onye Imo State anyway. What side? Onye Arọ ndị Izọgụ. Arọ ndị Izọgụ. Okay. Ebata ikwu nne m bụ Nkwere. Side ebe. Ịma Ụmụnachi. Ama m Ụmụkọ. Abịa m Ụmụkọ dị na. Ụmụnachi, ya. Ụmụnachi ebe a na-anụ Ime isi. obi. Okay. Ka ebe ọ na Ụmụnachi. I don't know. Ọ na Ụmụnachi. Ịma their surname. Chigbu. Okay, Chugbu. Chigbu family. A nwere nwa mmadụ nwụrụ mgbe ahụ, Timothy Chigbu. Okay. Steeti Imo. It's okay. Ime obi n'ọcha. Yeah. Onye nwere Ụmụkọ. Ọkwaraji, precisely. This your mistake. Ị na-ete ya ka my sister. Ọ kụrụ si ata ebe ahụ. Oh, lipstick. Ee, ọ bụ otu a ka my sister si ata. Are you serious? Nke nọ Canada otu a. Ọ sọsọ lipstick ka m na-ete, ana m ete powder n'ihu. Ah, ma m na-ekwu na ha na-aba lipstick aba, especially red. A na-aba ya aba. Ah, mma ya na nke a wụ matte. Ọ na-anọ 24 hours. Oh, Ike isigodoro m is still there. Wonderful. But ọ dị na fa na ama nke isi m na. Eh? Ị nọ n'ebe tere anya na ama nke isi m. Oh, ụzọ a nwere this thing is still frying. I hate leaving these doors open. Ma ga weta snapper bịa gbaa ahịa, ma agba ya ma m gawa ọrụ. Obodo ị nọ? Anọ m US. Ebe na US? Texas. Dallas. Texas, no. I'm like 3 hours from Dallas. Ah, okay, 3 hours from Dallas. Okay. I was in Dallas before I knew. Oh, okay. Oh, you used to live there? Yeah. Texas, Dallas. You used to live there? Yes. Ma a na-ele moto. M na-ebuka moto. So now you're based in Nigeria, what? Yes, anọ m Nigeria, but anyway, ka m kpọọ ya based in Nigeria. But ọ bụrụ na base full time. That's good. Ofu ụkwụ ebe, ofu ụkwụ ebe a. Okay. Adịkwa mma. Adịkwa mma. Onye dịka home. I don't know. Onye dịka home. Yeah, home. Ha nwekwara ife njọ ịjụ, but ọ na public. Ọ na anyị ga-ekwu. Ndị ga privately. So what do sir? It's okay. Prophet. Chief, Chief, you want collect my chief, you want collect my woman from my hand, the chief. Amaghị Chief, m. Ugwu nwanyị, ọ gịnị na-eme? You want collect my woman from my hand, abi? Mba. Ọ gịnị na-eme? Mba. Ndị na-azọ, ndị na-azọzi ga-azọ nwanyị ọma ka ndị na-azọ ga-azọ. Chief chọkwara ịnarụ m enyi m Ndị a nwaanyị. na-azọ ga-azọ, ha jikwa dọla? Ọsị iwe kwere. Chief. Chief, ị Chief, na-abịa chief, o sị jikwa ya. dọla? Chief, ị na-abịa sị ya, o nwere ihe o megwere n'isi gị a na-acollect. Chief chọrọ ịnarụ m enyi m nwaanyị o. Ee, chief. Chief o. Chief ka ọ bụ. Chief, cherenụ na nwanne gị nwaanyị. Chief, ịma na ịgbago away match, ọ dị ka ịha ngide boot gị. Chief aha gị bụ ọkwa boot o. Chief, ọ dị away match ị gbara, ịha ngide boot ọ dị na Chief Chief sịrị ya na anọkwa na public na ya ga-ejikọ ya edere ihe inbox. Ka iwe fụ na chief Nwoke gwara ya nwoke. Chief bụ ezigbo guy. Chief, chief, ịha ngide boot gị. Chief, ị chọrọ ije chịta boot a ị desere since last year? I swear, chief amachigo, chief ka chọrọ ịbata na field. Chief ka chọrọ ịbịakwa field bro. Chief, chetakwa na ụmụnna gị nọ. Chief, chetakwa na ụmụnna gị nọkwa na platform. Ọkwa gị nwa na-achị obodo anyị. Mba, ọ bụrụ ya, ọ ikwu nne m ka ọ bụ na ya bụ onye ụmụkọ. Ikwu nne gị ka ọ bụ na be na ukwu nne gị? Ikwu nne m bụ ka m kwere. Oge ukwu nne gị wụ ikwere, mana nche ka iwu onye achị. Ọ gị na-agwa? Ha? Ị na-agwa m? Ah, m sịrị nche ka iwu onye achị. Mba. Yes, sir. Mba, mba, ọ bụ. Iwuru onye achị? Oge ị na-asụ ka ndị achị. Mba, ị ga-aga, mba, asụ m onye Enugu. Enugu bụ na achịmasị. Chief Genke na-eme. Udo dị, my brother. Chief na Enugu State. Ah, Chief na Kee Enugu ụmụ State. kee maka ụmụnne m. Ọ dị mma, ma gị ka ekwe. Anyị kelere Chukwu. Kee maka business, a na-azụkwa? Ekene dịrị Chukwu, a na-azụkwa? Yes, we thank God, we thank God. Udo dị. Ọ, Chineke ga-emepere onye ọbụla ụzọ n'aha Jizọs. No, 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 no. Ya gazie ka isi okwu. Ọ ga-eme eze, eze ama na-aghachi ka ịhụ. Ee, ise. Okpu a Chineke gbunyere gị n'isi, enwere onye ga-anara gị ya. Ise, my brother. Amen. So, ọkwa ịfụ na Achala ugo nwaanyị. ọkwa ịfụ na nwanne m nwaanyị amaka. Mba, nwanne m nwoke, enwere onye pụrụ ịnara gị? A na-anara nwa nkanụ nwaanyị? I wonder, amasịkwa m okwu a na-ekpu ya. Maybe amatasịkwa m nke ndị a na-ati aka No, ebe no, mma gị nọ. no, no, nkanụ shinne. Ma na-eziokwu, brother, eziokwu. Ọkwa ebe a nọ, a na-agakwa n'ebe a nọ aga. Ee, ọ ma na anyị ma na ọ bịabeghị Enugu State. She never came Enugu State. Ọ maghị experience Enugu State. Ọ maghị na Enugu State wee ku city ebe ahụ na-eji ya oyi. Obodo bụ honey and milk. Ebe ihe abata ịgbatuo na-eriri onwe gị oriri gị isi chọọ. Nsogbu. Ebe ihe abịa ị na-eri oriri gị isi chọọ, ịma ntụ ụjọ nọ gọọmenti ọ na ndị Chisom. kidnapping. Chisom, ọnụ dị na-atakwa ka shuga. Ọnụ ya wụ shuga na. Chisom, ọnụ dị na-atakwa ka shuga. Ọ dị ka iyiri nne gị wee wee. Ọnụ Chisom Nke shuga. bụ eziokwu, ibi Enugu, ihe ara ikuku Enugu o. Enugu amaka, ọ dịkwa cool. Bịa, Ọga Chisom, Ọga Chisom. Ihe ọ na-ekwu, no, no, but ihe ọ na-ekwu bụ eziokwu o. Ịghọtago? Enugu Mba. amaka. Enugu wee ku city. Enugu mara mma. Mba, na anyị na-ahazi ya, ọ nwa anyị na ọ nwunye anyị, enwere ebe o ji azụ aga. Enugu dị okay. Right from mgbe Chimaroke Nke ị na-amụrụ amụ, so a na-agwa gị okwu, ị na-amụ amụ. Mbewe akwa nna. Ma na-eziokwu Ị ka a ma na na-agwa gị this na year achọrọ ka Chineke iwe Chineke experience ebe kpughere ị mụ na na-aga. nọ hot cake iwu this year, hot cake. Nke Mana ndị mana onye ọbụla ga-akọtụ cake a ga-akwadokwa inye m 200 billion. Ii. Don't worry, ma ihe m ga-eme gị, m ga-aga enye gị ana na this guy estate, Matthias Ezeaku estate. Mba o. Ihe ewu Ebe ihe ewu mụ like na onwe four m plots na nọ. Matthias Ezeaku estate nke a dị na nke a dịdebe Peace Ị Park. mara na ị mara na ị mara na m bụ onye, mụnwa bụ onye Ogui. Okay, Anyị nwe nwe ala. Ah, ọ mụnwa nwe ala na ndị a n'ike. Eh, ndị nwe ogbe Ogui n'ike. Anyị nwa nwekwa, anyị nwa nwe ala. Ah, eziokwu nna ahụ wit ike n'ike. Independence Layout, Akala Layout. Ada agba ya Unu agba ya. ga-enye unu Abapa ga-ebu Emene. unu ga-ebu ụzọ rụọrọ m ụlọ. Mba, amarịcha ime ebe anyị chọrọ inye gị ụlọ. Ọkwa na Independence Layout. Ọ ị chọrọ Achara Layout? Ka ị chọrọ this New Haven? Ọ New Haven ka ị chọrọ? Sọsọ New Haven ka mma. Okay, New Haven ka ị ma. Ka ị ka abịa na New Haven. Onwe ihe ma wụ New Haven. Ị na-edugharị idugharị n'Enugu o. As of then sef, ahịa ahụ iji afụzi that place awọzikwo na ka ọ dị o. New Haven, New Haven is Ifu in New London. Haven na New Haven dịzị ka small London. Agosho Estate. Nwoke ọma, akọzina ka amarịcha ghara ime ka ha mind na banye private jet. Achọbeghị m ka ọ nata Nigeria yet. Mba, ọ dị Ọ nata, ọ na-anata Naịjirịa, ọ nata, ọ na-anata Nigeria wụ mmemme mmemme ka ọ na-anata, ka ọ na Hallelujah! Amen. Ọ dị abata, ọ dị abata. Nne ya, ọ nne mbata nne mbata ọ na-abata na ụra wụ na ihe niile na-emezu. Amen. Oh, I claim it in Jesus' name. Oh. E nwere abụ na-ada n'isi ya na ihe Chukwu dere odewo ya, ihe Ihe kwuru kwuru ga-eme. ga-eme. Oh. Hey, I claim Ihe it. Oh. nnu dere odewo ya, ihe kwuru ga-eme. Amarịcha m ihe na-eme. Eh, eh. Ndị niile na-eso gị na platform, ndị niile ị ma na ha ji obi ọcha na-eso gị na platform, sendịrị m afa ha. Ana m ebupụ ndị isi ndị iro, ka m bupụsie isi ndị iro ha niile. So onye ọbụla ga-asọpọtụ ibupụ isi ndị iro ha, anyị ji anyị eji ebi na-egbupụ isi ndị iro. So dịka anyị na-ekpe ekpere, anyị ga na-egbutu isi ebine ahụ otu ọnwụ na onye ọbụla na-achụ gị, ọ nọ n'ugwu, ọ nọ na ndịda. Ebe ọ bụla onye ahụ sọrọ ya nọrọ, anyị taa anyị si egbupụ isi obi na ka anyị na-egbupụ isi onye ahụ. Amen. Anya ọjọọ ọbụla na-ene gị, anya a ga-akpọ. Amen. Ụkwụ ọjọọ ọbụla na-agara gị ije, ụkwụ a ga-atọ. Amen. Maka na ihe anyị ga-eme isie, anyị chọrọ ime enu. Hey, onye wụkwa ihe na-akpọ ya na phone, biko nụ. Eh? Betty, Betty, nke bụkwa eziokwu, baby, anaghịkwa m prayer the man o. Na a sị gị na o nwebeghị ihe nwoke a kwara mụ na-emebeghị na-abụghị eziokwu. The man, the man is real. Ọ dịrị. The man gwara m na-abụghị eziokwu. E nwere ihe eji ama ndị dịrị ere efu ya, ọ bụghị ego, ọ bụghị o nwere ndị ife ndị a bụ scam, you go know. I'm telling you. Ihe Chukwu kwuru okwuo ya, ma m onye na-akpọ ya. Ihe o kwuru Why ga-eme o. since him declare interest na like ego ka competition karịzịa, why? Whatever. Why since him declare my interest, competition karịzịa, so ha ncha niile machakwara ị na-enweghị chọrọ i declare interest. Afiọma na-ele onwe ya nọ. Ịma na ọ bụ onye declare Afịọ. interest. Onye nke ahụ bịara ozugbo ozugbo. Onye nke ahụ bịara ozugbo ozugbo, ọ bụ a man, a man. Nwaanyị ha na-ama nji hapụzie ma otu a mụnwa declare interest nke oke mụnwa bụzi ewu Ị nwere nke ga-ebu nkwa ụzọ nke bụ gbajie ema. the person- ị ga-ebu ụzọ gbajie the person aka. Efela aka. Gbajie ya. Ee, nọ na so. Ka ihe eji agbaji aka. May the best win. Agwa nsị gị ka nye gị invitation, agwa nsị gị ka nye gị invitation, maybe ka ị bịa spend ya like one month na Istanbul. Ana m anụ. Ị ga-agba the ticket. Ọwọzi mụnwa chọrọ inye gị invitation nke ahụ, ọkwa na ego onegwa. Ị ga-agba the ticket. Ka m bịa holidays now. One All week. expenses on you o. Exactly, my love. I can do it if you accepted. So all expenses on you. Yeah. Okay, another person is commenting Istanbul. And ọ na-abịakwa with ndị ashebi ya o. Anyị bụ ndị ashebi. Anyị ebu ụzọ bịagodo with sọ ya wa na anụ ka ọ fụ m nụ. Before Ọ bụ we ashe, anyị niile na-eso ya abịa. Nne m, I like it. Anyị bụ ndị ashebi. Yes. Ndị ashebi. So ọ na-eje na. Ihe ọ chọrọ ịbịa visiting. Ọ ya eje. Anyị niile na-eso abịa the visit. Don't worry. Anyị rute. Hey. Anyị so. Ga-abụ ya first. Na-ego. Hey. Ezi ọ bụ eziokwu, ndị a chọkwara ịda m ogbe. Sọsọ na visiting. Nọnụ there. Ịma na once bitten, twice shy. Na It's so. not for it's not it's for you, not for them. Not for them. Anyị touch. Anyị gba touch. Alụ ma isokwe n'ife a na-eme. Ife anyị sizi ya go ahead. Hey. Anyị wụ ndị ashebi. Chineke, so iwekwa barrister and SANs na-ekwuru gị Ịma ọnụ. na ịma na Amina na Beko na-aga ịgba nkwụ. Ee. Ọ bụghịkwa nkụ Naijiria, anyị ada agba nkụ ndị Naijiria because anyị wa ada ebe ezi na Naijiria. Ọ wachi mụ nwa ga-eme Anyị nọzi. Traditional wedding, mee white wedding. Yeah, that one Yes. is normal, but ọ ihe anyị emecha ozugbo ya ahụ emekwa travel go back to base. Anyị wa ada eme ihe nọ na Naijiria. Nna, life adịghị safe na Naijiria. Ndụ mmadụ nọ 50-50. Ịpụ, o nwere ike onye kunye ụra n'ụtụtụ, okpe ekpere ndụ. Sọsọ na Naijiria ka m fụrụ a na-ekpe ekpere, "God protect my day, let me go and come back. As I'm going out now, I shall not die, I shall come back victory." Ada ekpe ụdị ekpere a n'obodo anyị. Ada ekpe ụdị ekpere a n'obodo oyibo, I swear. Sọsọ na Naijiria ka mmadụ ga-apụta na because life do life wey ya dị 50-50. O nwere ike ọ na-apụ na ọkada apụọ pịagbuo ya n'ezi. Mba, nna, ekwule like that. Ekwule, No, ama I'm sorry. anọkwa here. O nwere I'm ndị sorry. ga-apụ na drunk driver kụrụ ya or something happen. It's everywhere. Ị na-eyi You ị pray for na-eyi ị protection na-eyi everywhere. mama cheru, baby cheru, ị na-eyi how many accidents ka a na-ele ka ọ dị na abroad ị na-eyi? Ị ma na It's true. obodo oyibo na-enwe accident even in a day. Ị ma how many accidents na-eme? What are you saying? Nna, maybe for that one na US, maybe for that one na US because over drug na-enye ha nsogbu, but for Okay, Istanbul overdrug. here, for Istanbul here, I don't think na since m bịara obodo a na m witness the accident like four times. No. And accident ahụ ihe afụ before the thing eme sef, ihe afụ, yes, no, ihe wọtụrụ ya, maybe na moto fere brake unexpected, but nke ị ga-afụ And also security kwa. And ozugbo ahụ Security adịghị. Immediately ahụ accident ahụ na-eme, ambulance anọgoro immediately na tinye ndị Eh, mmadụ. ma that one na Nigeria, ị ga Nigeria wụ zero. Ịmakwa sọsọ na ordinary cart na ordinary cart nọ n'iro na Eh, security adịrọ na. No, Nigeria dị fucked up, ma ọ bụ na that one. Ya ha abụghịkwa obodo mmadụ ya asị ka o wewa family base. Well, to me o, I don't even na mba na I'm not even Abụ na that one, Nigeria dị fucked up. Mba o. No, no, no. Eziokwu. Irute na Nigeria, you can walk freely. Ịghọta? Ị ga-apụ nwa occasion ibe gị na Ụjọ mmadụ dị njọ. Those days, like 28, 28, to, 2008, 2009. Ịla nna ị na-eji ụkwụ gafee everywhere na village. Ọwọ́ Ị nọ ọzọ. happy. Ọwụ na Ọwọ́ ọzọ. Ahụ. Ọ bụghị kịta. Ịbata izokporo. Ịlọtawa Nigeria sef, you can't even make noise. Nsị gị, Ehe. But 2023 na when Nigeria, 2023 na Nigeria, otu a ka m si hide and hide. Mgbe a ka o Ọ bidoro bụrụ na ndị o worse. ji ụgwọ, ejighị m ndị mmadụ ụgwọ, but for the fact say obodo adịghọzi ka nwanne, some of your friends sef na-emekwuru gị ụfụ anya. Even nwanne nwanne gị sef na-eme nwụfu anya, talk of. Exactly. You can't move freely. Amaghị m ihe disturb mmadụ school. Eh? Ọ ga-abụ network ka mmeri invite. Elee ka ị mere ị gaghị ọrụ taa? Ajọsụ m lọta alọta. Okay. Elee mgbe ị ga-ejekarị mere m sọ maka sị m bịa? Mere m summer. Ee. Ọ hụrụ ga-emere m, ọ hụrụ m na-eme. Ndị mmadụ enwe ebe ndị mmadụ akachala ezi. Ebe ewu ya ahụ? Ọstra. Ọstra. Obodo nke a wụ another obodo ma em. Ụmụ Ya obodo. Europe. Ọ bụ Europe, ọ nọ na Germany na. Ya Europe, Australia. Ọ bụ Australia, Ọstra. Ọ nọ na Germany. Austria dị different from Australia. Yeah. Nke ị na-akwadokwa n'ịba plane, ịma Ele na-eme mgbe ị ga-abịa exercise. kparịa gị? Eh? Ele mgbe ị ga-abịa ka m kparịa gị n'Ọstra? Hey. Mgbe ọbụla m nweta, ahụ m federal worker, mgbe ọbụla e nyere m holidays. Achọrọ m ibido mewe travel. Ọ dị very, very important o. Ọ dị very, very Next important. week. Achọrọ m ibido mewe travel. Yeah. Next, on 14th of next week, I'm in France. Yeah, ọ dị For one mma, week. ọ dị mma ime travel. Traveling is good. Travel is an education. Yeah. So, yeah. Oh, very, very. And when my friend mepere hotel na here, so I'm invite. Na France, African restaurant. So we could be there. That's good. Plan, na plan ya to made you. Nsogbu anụ ọta. Oh. Okay. I'm sending my number, eh? Yes, sir. Okay. I'm going to shake it. Okay, sir. Okay. Jamie, nwanyị ọma. Ata agbajiele m. Isi mgbe ahụ Nigeria for you. Agbajiele m o, anwụ achagbula m. Nigeria for you. Afọ a na Ọ dị mma. ndị nke mega m. Ọ dị mma. Nọ m ọrụ. Ahụ na nọ ihe mgbe wee rụcha gị nye m 500,000. I dey tell you. No wahala. Oh, so ihe apụọla m n'isi. Oh, this thing ekopụla. Gịnị ya? Ihe that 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 week. Okay. That bag. Ebee ka emeganụ nọ? Ee, ị na-akwado ọrụ na gọọmenti. Mgbe a kwatara m abata ka m achọghị m iwepụ the this ka m hapụ dị isi n'isi m. M ga-eji ya ehi ụra. Today, tomorrow anọ m off, so echi ka m wepụ ya. Ọ nwere ntị ka m Mgbo ga-etinye. tap tap. Ndewonụ, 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 ndewonụ. Hello, Nkeji. Tap on your screen. Biko, power tap no, na tap no. That is the only thing I ask. Ihe ma mgbe ọbụla m lọta Naijiria, gị kpọrọ m gaa ebe Tap ị tap na-ebi. Tap tap oh, power tap. Power tap nwa biko na ụmụnne m. Asị mgbe ọbụla m lọtara Naijiria, gị kpọrọ m gaa ma ga mee my own. As long as I Abuja. Eh, Abuja. Ah, Abuja na, yes. Mm. We can go. Ọ bụrụ mgbe m dị free o. Ị ga-enye m heads up. Ị ma No, na m don't worry, aga. I'll let you know. Ngwa ka m pụọ, emesịa ka ekwuba ama m ọrụ. M sị ka m kelee gị. Okay, my baby. All right, bye. You are appreciated. Hello, okay, good morning. Welcome, Rose. How are you? I'm good, my dear. I missed your face. So yesterday I came on live. I didn't see you. Maybe I came when late. I entered, you I were came already late and I there. went to work too. Oh, okay. How is work going now? Wonderful. Anyị agaala arụ ọrụ ajizi anyị ụgwọ. No wahala. Na God get power. Na him o, woman being no get power. No. Oh, I don't. I just stay with you until I will come out for house. Okay, my darling. Thank you. Welcome. Now this thing don comot. I no know as I go take put am back. I no know as I go take put. Make I see whether I fit see am. NK nwanyị ọma. Ịma ha nụ na anụ olu ma eset ya da recording. If you have to know. Ọ bụ onye ji ụgwọ biko nne m asị ka a bịa kene gị tụrụ ugo. No work. Ka Ndị ndị ọrụ m agwa biko. Eh? ndị ọrụ m agwara ha if fit send this thing. Okay. The thing, the rubber band don comot for back. Oh no. Abi make I comot, make I see whether I fit comot am. Because the thing no go gree. If you come out and the thing no go hold tight now. E go hold am all the seal. Oh, okay. Anyway, my dear, ka nje kụọ abụ. Ka nje riji- ka nje tachiri ọsa biko later, oh. Okay, man. But I still dey on your comment section. Ngwa n'udo dịrị onye ọbụla. All right, darling. Thank you. Bye bye, Nneọma. Go. Golden. Golden. Golden ọ nọkwa here? So I go leave this thing like this. Make I comot my makeup. See the thing wey I comot. Have leave am here. I go put on my lipstick, clean my face. My baby, you are looking beautiful. Thank you. I have original makeup here in Tokyo. Which one you dey use? Make I send for you. Mark. You know, say me, I dey into ladies wears and shoes. Hey, I am the right. Actually, I want Turkey wears. I love those. I want to try those stuff. Send me your WhatsApp number now so I can give you samples, some pictures. You choose. I want some Turkey I do wears. it DHL to you. I'll start using your number. Nchọ na ị na nọmba gị mpụtanụ direct na nkezi ị na-ekuzi ona nchi na nọmba gị pụtanụ direct anyị adịghị na-atụ anyị ụjọ na no matter ka nwaanyị ala na we go fit talk to them. We no dey fear woman. Guys, I'm using alcohol to wipe off my face. We can only respect woman, but we can't fear woman. It's only respect that we hold our woman. Oh, na lipstick a kpọrọ akpọ. Jesus. Na nke a dịzikwa ka onye na-afụ period nekwa ka ọ na-acha. Ewe ihe ejikwa nke arụ mmadụ scam. I'm in my period. Ndopri. Mugu adakwa echekwa na eziokwu. Ụmụ nwoke na-egbube anyị, ụmụ nwanyị. You people are dangerous. Well, it's true na. Anyị ewepụta sị mmadụ, "I'm in my period, can't you see?" And then nke nwoke ga-ara ka ịtụfuzi iru ozugbo ozugbo because ọ fugoro ọ dị blood. Nwa na Ahụ nwoke na they don't care, they will still nyash you na blood. Ndị nke ahụ na-eji elekwa ọgụ. Eji onye nke ahụ dara ọgwụ, o ji ya elekwa ọgwụ. Nwoke ọbụla na-adara ọgwụ ama mmewe ihe with nwaanyị nọ na period. Onye ga-emewe ihe with nwaanyị nọ na period wee dara ọgwụ, o ji ya elekwa ọgwụ ya. And nke nwaanyị ama mma ejiri eju. Most of men na ndị na nwaanyị nọ na period jiri eju ọgwụ ka ha ji elekwa. Ọ na-ofisa na work. A na-awa ọkụrụ ha na maybe society ha nọ n'ime ya. Ọ wọzi mmadụ na-edina mmadụ, women. O nwere ndị a ga-enye condition na onye na-agba ara ka ha ga na-eme it. Ọ n'abalị ka ọ n'ihu. Abalị na Ọ abalị na-eje ha na-eji ha na-asụ. achọta. Some of them ha ebu moto na-agagharị na street to street n'ime abalị na-achọ na some them. Enwere ihe kara m ihe. Ee, i were obere mark dị. Ọ ya wụ the way isi dị na. M ga-anwụ. Ka m bịa tee ya alcohol wee wara. Ya emegide ya, ọgba iru gị ọkụ, ọ dịgo oke. Ọ gbakwunye onwe aka. Etena too much ka ọ hapụ ịgba iru gị ọkụ. Alcohol setere too. Ehe, ị maha na ọ dị hot, ọ na-ekpo ọkụ na. Onye m nidiri n'ihu m nye dị hot. That's why I said ihe hapụ ite too much ka ọ hapụ ịgba iru gị ọkụ. O nwere one mgbe m clean ga ebe a. Eti mmericha m ahụ. Ọkwa clear cha. Ọ dịkwa ka mama na-agwa gị, don't apply it much. Just a little, not too much. Normally, m na-eclean my, enwere m health. M na-eclean. M na-eclean even once a month. If I'm eme ya this ending of this weekend, ending of this month, may clean my face. And I beg you know since. Mụa? Ngwa anya. Okay. Mr. Benson. Sis, how far? I did. See you. Good afternoon. Good afternoon. Thank you. No, well, I just I'm showing. Oh, wow. I lost my dad on Saturday. Ọtọcha. What? Yes. Are you ready? I went there since January. Afọ ole ka ọ nọ? 74. Anyway, o ruola 70 years edere na Bible. Chai. Sorry for your loss. My sister, sorry for your loss, but I have to See you, accompany. sorry, oh. Sorry for your loss. Sorry. NK, Huh? baby m, Achalugo, ijele nwanyị Oh, m. who dey call that baby? Shut up. Who be your Elewe baby? nwanyị kwuo Who nama. be your baby? Why are they here? They call am baby. Mechie gị ọnụ. NK, NK, agwago m gị si ime moderator, ị chọghị ime moderator. NK, Another word. No use that baby me again before I go fight with you. NK, Better be careful. You are the only one that make my heart vibrate. Nina, you never know who they make your heart vibrate. A scammer. Ịchọgo ị ga-egwu You wayo. are the only one that make me cherish Baby, my egekwana life. onye a ntị o. Ya pụta ihe ọ na-akọ. O ji fata na o ji arụ ndị Okay. mmadụ chi ịbịarụ gị ọrụ. NK, I can't hesitate to kiss your beautiful lips when I meet you one on one. Ee, ifugo na ihe na-agwọ ya bụ ịta gị lapụ gị. You don't see am. When you meet Just me, NK, When he Just ka meet ọ me taa one gị on lapụ gị ihe one. na-agụ ya. NK, You know the English. When he meets me one on one. When it can NK. it can be tomorrow, it can be next tomorrow. Ba etigokwe ya o, o nweghị ihe anyị na-eche ọsọ anyị atọ mụ na ụmụnne m atọ. Ịnụkwa? Atụrụ on 22, on 29th, 3 weeks from now. Okay, no wahala. Chai. Sorry, No, my wow. sister. Ozugbo ozugbo na-echekwa ya eche. A na-enwe Kedu onye anyị ga-edowekwara nne ya kwa? So ya na-edosere ya fụ. Anyị ga-edowekwa nne na Ihe ya nke ahụ aga. We do three girls. O nwere onye Okay, nwa nwoke onye chai. nwanyị. Onye ọ na-adọwa. Oh, it is well. Chukwunna bụ nwoke nọ na the family nne o wee obi. Take heart. NK, I feel disappointed in you now. Na gịnị mere? Why must you be Somebody's wife this issue guy? na-agụ okwu o. This guy, Why this must I guy. what? Why must you be here? This guy now agba like that. He Na my happy baby ka issue na na-asị na you are disappointed in her. Meaning what? Who are you? Who you koro? Who born you? Akwụkwọ Odumeje. Odumeje ya sị who you koro? Who you? Okay. My bro, my bro. Since when came Watara NK? Can be the good from there? Since when came Watara NK? Since when? Ah, ah. Be Since honest. from ọ tegokwa o. No, since when? All just simple questions. Since when? Ya wa mana ọ bụghị gị watochi ịjụ m ya. She know. No, just tell me since when. Ị matara ya na TikTok a ka ị matara ya na Instagram? Ka Amatara ebe m isi from wee mara ya? Facebook. From Facebook. What year? What year? I think 2023. Okay, in the time NK graduated, mgbe enwere m her masters, do you remember? Can you tell me the date and the time? I can't Yeah. remember. I can't You remember. can't remember, so you are lost. I don't. How did I lost? You are lost. No. No, you are lost. You are lost. Somebody, Absolutely, you somebody are may lost. not remember something does not mean that that person does not aware of that thing. If you really carry her in your heart, you will always follow the footprint of her. My brother, that one no be talk. If you go, shall going. That one no be talk. Ịma, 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 ịma mgbe NK, ịma mgbe NK graduatiri, ha eme the celebration ya, anọ na ya ya mere mmadụ pounded yam nye onye serve onye ahụ na onye ahụ si New York bụ visit ya nọ life ya that day. Ya pụtasị na m nyere ya ofe gbara ụka. NK, NK, onye ama nọ ebe m si God wee bless mara you. gị. Aka ji am. Onye wawuru Daddy Daddy Kamsi. Na onye ahụ agụrụ na-agụ ifu Onye ifu wawuru olu Daddy ya Kamsi step ya. na-akọshi n'ọnụ. Okay. So, okay, you chere ndị ọsịsa bụ ihe ya wee ofe gbara ụka. Ee, ndị otu Ogechi. Onye nke ahụ ọ bụ Okay. Okay. So ịma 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 this time. So I want today ka m matara NK. Ị na-aghọta? Ịnụgonu Isoro nwaanyị, ịnụgonu NK. nwaanyị, ka ịkwana ihe nna gị na-azọ NK. No, chere. Ịnụgonu Isoro nwaanyị, ka ihe anyị bụ ọ na-azọkwa Chere, ihe. let me talk now. Let me talk. Isoro NK from yard jee church. No, church to Hey. be a liar. Okay. M na-agwa gị ya na. Aka ji am iwu fan m. Esorola m ya, ya emepe live from yard, ya gbacha egwu jikere sa a na-aga chọọchị, m soro ya laa gaa Hey. chọọchị, ya emecha na chọọchị soro ya laa yard. Ịnụgonu ya? Brother, bro, see what So no Aka ji am be iwu monitoring spirit. I swear. No be today. So ị na-ekwu those things now, so Ọ ya bere ka bere. nlekọta people na-akọshi. Nlekọta people na-akọshi about me, ma na church. Many, most of my life, I live it here on social media. So Maybe ịma ha ịma kọwa- one ha thing, kọwa- ịma one thing. Mmadụ NK zara hapụgodu nnukwu ihe ndị mmadụ na-akọ na TikTok, ọ ndị na-amaghị gị from Facebook ga na-akọ that shit. NK enweghị time for anybody. You know that? Yeah. So my brother, See ihe m ya. na-agwa gị na ị ga-anọgodi bere ebere. Ha kpachapụ gị. Ị na-aghọta? Ị na-aghọta? Ọ sị na mma anọ bere ebere, o nweghị ihe doo n'ahụ, o nwere ihe doo n'ahụ. NK na-ahụ Onweghị ihe ndụ na. Esorola m ya shi yard jee chọọchị, mechie chọọchị, It doesn't lawakwa matter. ya. It doesn't matter. Ihe Omi iwu aka Mgbe dị lọọ. mgbe m na-anyakwanụ moto aga Kentucky, Chicago. Okay. So my Omi. brother, hapụkwa ọkwa m fans ya for very very long time, not TikTok. Hapụ ndị amabatachara na TikTok, ha na-asị NK, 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 NK. Ịnụ ya from Ha ji Facebook. nke agbado followers. Ị ma na akpọ ma ha na-afa ndị mmadụ follower ha. Abatawa na That is their it. page. That is it. NK n'onwe madam, why n'onwe we go the content on her own. She's the one giving others content to do. Because once you call her name, many people ga like ịbịa nụ ka ihe a na-akọ. Asị m gị, this few past week na Why bụ content on her own? Anọbụ m na 10,000 na mba, anọbụ m na 7,000, na anọzi m 14,000. That is it. So the more ị na-abịa life, So, the more ị ha na-enwe agbalịala. follow. Hapụ ndị kọwa shishi A na-ebido ha gị kọọ ha akọdọ. Followers. Ghọtago? Ịma some people bịa, ha kọọ that they afụkwa ụtọ nna ndị na-akụ ha. You got a beach party before, naked beach party. Yes, Ị ga-aga na a na-ehicha na party. swim Nnụ pants. nke a sef, ị ga na-afụ ara, afụ ike. Afọ ike Ị na eleghị shape na of ọtụ sef, sọsọ obere ihe ga-akọva dị ọtụ. Some people are not at afụkwa nke afụ nke. That is rubbish. That is old story. E nwere most of them ha nọ na Nigeria. Most of Okay, them na-akọ ihe a bi na Nigeria. Akata m ihe ihe o mere na gaa bụrụ one of my picture m post na WhatsApp status m, blockọ ya ka hapụ ịma ebe the picture shipụta, blockọ ya, ga wetazie videos from YouTube, adọọ ya, na-ekegharịzi ya WhatsApp to WhatsApp. O nwere one of my brother nọ London sendụtara m ya na enyi ya nwoke sendụrụ ya ohu. Ọ ihe ha ahụ ga na-ekegharị ya inbox to inbox. Baby, atụpụna na ndị ọnụ. Monkey no Ignore fine, those but people. mama like am. I'm Ignore those so people. The evangelist, I'm best thing I will tell you, ignore those people. Don't answer those people. Asị m That is ọkpara it. nne m ekwu na my father have spoken, so I want time ha. Ha kewa No, monkey ignore no those fine, the people. mama like am. We The we more, still the like you more, like the that. more, Upon not the the whole more you blackmail. na-enye, the more you na-enye those people attention, all the more ha na-enwe Never Mụnwa na-enye ha more. nri, so aga m anapụzi ha nri n'ọnụ na Yeah, Eme ha ignore them. na-abịakwu viral, ha enwee topic to say. Yeah, that Because is Na it. like yesterday three I'm so days, tired. Achọrọ m ikiri anya tim na big screen na ka a na-ahụ m for ịmakwa 3 days, ahụ I think for 3 days ị na-abịa ha online now, na onweghị onye kwu maka go. Dem no talk about you for that 3 days ị na-abịa ha online. Nna, maybe na-efollow ha. This I will period, always be their topic. This period now, ha ya-ewekwu ihe a ya ekwu. Mba na ọ na ke Sadia Tutela ka nna amadi ihe akọrọ sef. Ahụ m lọta ha na m chọrọ ige news na m ebu ụzọ gaa na nke Sadia Tutela ka m maragozi ihe akọrọ. Ịma ihe TikTok a ọwọ, ịma, sometimes let some people Anyway, gị ka m ga-eri this morning ka eme etigodo n'akwa na akwa na Nke bịa rie m, nke Achọrọ m bịa ịṅụ rie m custard. Ihe ị ga-eri this morning, bịa rie m. Ọkwa nwunye gị ka iji Bịa mee rie. picture gị. Your wife ka itinyekwa na your DP. Ị na-asị nwaanyị ọzọ bịa biri. Hey! Chineke. Ụmụ nwoke. Bịa, my brother, my brother. Ụmụ nwoke. Nke ajụrụ gị ha, nke Ụmụ nwoke ajụrụ unu gị dị ya. egwu. Nke Ụmụ no nwoke ask unu you dị that egwu. thing you are saying. Anyị achago m chief, anyị Nke achago m chief. ajụrụ. Gụwa ka m chọrọ ịghawazikwa na. My brother, ajụrụ m gị simple question. O nwere ihe That ajụjụ ị na-ajụ m, o nwere ihe ajụjụ ị na-ajụ m, ọ mata Ajụrụ m gị. Okay, ka m jụọ gị one question now. Ọ What is mata the ajụjụ ị favorite? na-ajụ m amata. Chere. What is the Hapụ ihe ahụ, favorite aga na soup that of side. NK? Aga na that Kedu the side. best soup NK na-esi ma ya baa kitchen? Anụbeghị m anụ ịmanụ best soup ọ na-esi. Okay, ị na-anọ mgbe NK na-esi ihe. Okay, ka m gwa, ka m jụọ gị na Ọ bụ kedu ike oge m ihe ji ajụ NK onye the life ọwụ na omesiri. Chere, ihe ahụ simple question. Kedu the last food, kedu nri NK siri the last 3 days? Ihe Ihe akara eji ka o sie mere na n'akara. Ọ ka ọcha mba. A akara. Ya wa last thing o mere Abụrụ last. akara. Jụọ ya na ya kwuo n'ọnụ ya. Ọ bụghị akara, ọ dị right. Which means, oh, yesterday. So my Last brother thing be him coming was, I down. think last thing in her life wa akara ka mma o mere that day. Mba, who I akara? think, oh, ime last week ya na tata ka bụ Tuesday, n'ime last week. Agwara m gị last 3 days. Akara ka mma. So be coming down. Oh yeah, so I like your tattoos. Na nọrọ comment section na like igodi tattoos. I went go time, huh? Ya gbagotekwara gị, ya gbagotekwara ka ọ hapụkwa iso gị, ka ọ hapụ ịdị ịtọ zọwazie ya azụ. Eh, ya nọrọ comment section na like tattoo. Abeg o, ya nọrọ na comment section o. Ewa, TikTok is a place you come, you have your joy, you smile, and Honestly, you you just know. have fun. Ọgụgodo na Yeah, ịdị depressed, TikTok, ịbịa ma ha TikTok ịdị ahụ happy. ebe ha kwesịrị ị na-enwe problem because this TikTok ewepụgo so many people na high blood pressure and all this thing. Well, well, o. Well, well, o. Ịbịa ma ha ozugbo ịkwara amụ, pụkwara onwe gị. I don't know why some people na-etake this TikTok, ha na-etake okwu a na-ekwu na so personal. That is what they want now. They want to take Gị it na mmadụ down. ibe gị to just ịmụcha na ama emere ihe a for just ịkachi form. But some people bịazi na-ete ya nna wọchị nke ndị a na-eme abada abada with ijere a na-agakwuzi na court. Ha na-agazi na AIG office, IG office because of just na nọ na social